My people, wonder shall never end. It don't happen again. It don't set. Everywhere don't scatter. Table don't break. Oh, everywhere don't disgwan. Will not be small matter. As I they talk to now, Matthias Ezako don't carry another update. Come, this one so he go choke una my people. No be small thing. Oh, this one now one choosy lady. When he come talk say the thief this lady money. Oh, say this lady can't carry a cloth of choosing. He can't they cry. Say he go use the cloth. He go use the anointing. Take cost them. People went thief the money. No be small something, my people. Now Matthias come across this video. So now Matthias can't talk. Oh, no be small thing. Now Matthias talk for inside this video. And he can't talk say, if he talk, say that they use Ekelebe, that they chase her up and down. Say he talk about the man of God when they worry. Say he use police. They talk say police everywhere, Interpol everywhere. Say that they use police, that they chase her up and down. Say the one when they Lagos, say they use police, they carry them, they chase them up and down. That they use police, they shut them up. Say he puts trap for them. Say if they cross a lane or they enter the trap, say they must surely deal with all those people. My people, unbelievable. May not come be say I too talk. I go leave una mona for listening to Matthias Ezako. Where for the talk will not be small thing. Now he talk, he can't laugh this lady. So when we are choosing cloth, they cause they cry. I don't know the kind of money where they thief for this lady. I don't know what it happened. And I don't want to play the video for here. The video, it looks so touching where the lady for the cry. Make una regard, may not come be say I too talk, and I go see una ending of this video. Ije golo onye nere olive oil. Ki we wana ngwa afia ka ogawa nilu. E mana onye nere olive oil burugo guzo nwete prosperity. By gimi were ego nyi. Ogwe eziokwu. Ihe ji olive oil eme be isi nni. Rice ka eji esi. Is a very nice oil. Anyị jikwa esi rice ebe. So onye na-asị gị bịa nye ego onye go olive oil ka i wee nweta prosperity. Ego ahụ i nyere olive oil enye gị o burugo ụzọ nweta prosperity. Nyetago then ijeze waste zie ya. Koso waste ji ha si nne. You wasted it na shop gị. Onye na-asị ka ọ gwụnye gị ọgwụ ka okechele gị ọgwụ ka itinye na maka i wee zụba afịa. Ego ne ka o nwere. Ego ne ka o nwere. Ego ne ka ọgwụ anyị gori ya. Ni ihe bụ na mmadụ na-agwọ ọgwụ na-enye ego, ọ bụrụ ya na scam na ebe a. Fukwa na ego na tarunu ka o ji ego moto ego nke a na-emeje agaji na anaghị ego. Ihe bụ na ọgwụ na-enye ego bụ onye a kwesị inwe business ọ na-eme gwọzie ọgwụ. Ọgwụ a wee sizie na business a mee gịnị? Gozie nya. Eweta na-ekwu na maazị. Yes, ọ bụrụ na ọrụ nwere ihe na-arụsi na-agwọ ọgwụ onye bịa narị ego, mmadụ 50 bịa nata mmadụ 50 almost 1 million. Ị bụrụgo millionaire. Eweta na-ekwu iwe wala ọgwụ nye fa zuzuru jejebe then iwe luzie 1 million tie na kowa aka onye fụse gị na ine kowa aka na inwe 100 million ị na-eme ọgwụ ego ọgbalọ bịawa weta no ino nkọ ihe ego natara ndị mmadụ ka ọgwụ a kwesị inye ego bụ ọbịa onwe business ọ na-eme gwozie ọgwụ ọkarị ndị line ahụ niile mee gịnị jide ego na-atụzi ịbịazi osisi isi nna ka e na-enye gị ego a ọ sị gị na ọgwụ ya ahụ ịbịa na ọgwụ ọlụ gọwụrịa maka ndị ọcha ji science and technology create ye were gwọ ọgwụ ego ịyọta mmele ọya bụ iji enye gị loan nye gị 10 years to pay. Did you get me? Because they know they have created that ọgwụ ego which is science. If their government enye gị loan nye gị 20 years to pay because na ha ma na ha nwere everlasting ọgwụ ego na that science they are still developing every day. New ideas are coming. Enwe ihe mfala alụpụta kịta eji agbacha ntị. If nke white eye ha na kita cotton board nke white nke a bụ ị na-agba i connect ya with phone gị na-agbacha ntị na-afụ ka ime ntị gị dị na phone. Just ihe obere ihe nwa dị otu connect it with your phone with bluetooth. You connect it with bluetooth ị na-afụ ya na camera phone ebe a ka ụwa nọ onye abata ete si n'ụwa chọrọ imebi hatago mana ya debe ihe Britain mere ya deba Britain emego ndị Igbo ha kpọọ onwe ha si nwanne m dị oji ọkpọ tai bunye tai n'oburu Bible na-akọ ya ihe atiti kọrọgbago ọkọrọgbada ọkọchi ihe niile ahụ kọchachi ihe niile ahụ mkpọ ahịra ahụ ka ọ yara Lagos ahịra ọmanjelalụ n'ebe Angel bi na enu oge esokwe lalụ na agọ na Lagos lalụ na First Tag solugo lalụ na
na bulado ma si ka na agwa gị na enwere power ọzọ na enwere energy na enwere another portion or any grace ọzọ nwere. Come on, that is calm. Ndị gbawa mbọ, ndị fada bụ ndị oshi, ndị pastor bụ ndị oshi, reverend fada bụ criminal, ndị na-egbu mmadụ and fire egbu gị. Ma agwa gị akọwe enwe nwaanyị choosing nke da mfụrụ na-asị o ji akwa choosing nkechi ego. Eza kejofo nwaanyị choosing ji akwa choosing nkechi ego. Ewe break Bia Emeka why choosing ji akwa choosing kechi ego. So ọ bụ na akwa choosing na-enye protection onye isi na ọ ga-eji mopuo n'aka. Christianity stands for fraud. A ga-egbu gị bịa n'ọfịs anyị fụ n'anya ọgbajuo dọọlụ gị na ibewe ntago ọ bụrụ ọmachik na magwajo otu ihe dere gị mma kịta isi a na-ebu gị ọga ndị ka gị mma na northern part of Nigeria ndị mkpokọla nka gị jide ego dị ka aja ifuru obere gị iji na-agwa gị na Jizọs nyere gị ego na ijebere ụlọọgwụ 10 years were na-enye testimony na ije nubere nene heart gị nene liver gị nene kidney gị since 10 years dey proud of it na-ekele m na iji ego bụso ga-eri bido gị so ga eribi wee kpọọ mmadụ ịkpọta nwere mmadụ ọ bụrụ ihe karịa ya capacity na ịnago kalai jee jụọ ndị ọkụ gba shop na Lagos enwe magic men fada eje ụka fe nwere Jizọs ọfa na-eje ụka fe nwere Jizọs ọgwa ọkụ agbago shop ha ga-ebido n'isi o many of them get tata dịzi aka nya jee jụọ ndị ọkụ gba shop na Lagos enwe miracle gba ya gbanye ọkụ na nwaanyị ku nwa wete nwa ọkụ gbara ya na Port Harcourt were pie ha ncha so isi ya na baka na afọ. That is reality, that is life. Here and the movie na him instead of ndị bịa organize ama ga ya esi nwe health structure instead of organize caution on her for security. Nwaanyị choosing je welo nwaanyị choosing je welo akwa choosing rap ego ka ifu ụdị nzuzu dị n'ụka ụka ga-egbu gị and ka ị na-anwụ ka ị ka na-ebelieve na ọ ya alụ ọrụ watch nwaanyị afụkwa na ezuru gị ego ahụ ma sị na-asịkwa nwa ya nwaanyị ya chere ka ọ bụọ ka o were God of choosing bụọ ndị ahụ ji ego ahụ ọnụ na God of choosing rapụrụ ndị ahụ afụ na ego dị n'ime akwa choosing o mere ka ha kpuo isi ma ọkụ mee sparkle ebe ha ji agbafela ọsọ ha wee were ego je na-anwụ biya n'ofu ba na o were gaje lọji ya n'ofu họteelụ malụ mma i wee sizie gị bụọ ha ọnụ. So God of choosing na-emere ka a ghara iwe ego na ihe ọ ga-emezi bụ ịbụ ha ọnụ. Religion bụ scam. Once you're a religious person, you're a person. In what sense? And every religious person should even survive through practicality. But you are believing that you are surviving through religion. You survive through practicality. Somebody get claim na have pastor, na have evangelist, na control ije mkpalaka gị. Gịnị abụrụ ofu village, gịnị abụrụ ofu ụmụnna, gịnị abụrụ ofu state, na ya fọrọ ofu local government. Ọ na-claim oge na ya afụchara ihe niile, na ya kpuchere ihe. Oga, then they go brainwash you tire. Ha ga brainwash gide tinye nwa. God of choosing na emenwero ka ya ri wele ego. Mana God of choosing ga-abụzi onye wele ego ọnụ. Ọlọ ihe ọbụla abụmọnụ ka bụrụ ndị be anyị. Nwaanyị a wele ego aje were akwa choosing mechie ya. Na gị nwa na-agụ chaplet ka ọ ya na bụ ofu ihe. O nwere dị iche. Nwaanyị a were akwa choosing kpuchie ego ka ya izu ndị ori yara izu. Wee rapụ m itinye mmadụ akpọ security ka o chekwuo na. O nwere dị iche na gị nwa malụ stika pastọ gị na moto na-agbazi n'okporo ụzọ mmadụ edozighị. Nwaanyị a ji akwa choosing kpuchie ego n'ụlọ na-enweghị mmadụ etraining to secure the house. Ịghọtago? Do you get me?
One nigga anago woto continues. Ega anago money is gone. What take ụmụaka egbari. As nego millions. Ọ dị ka ego ba na million. Go na ebe otu a. Ọ ga-achọ ụzọ ofu hotel gbagote enu. Kpọrọ asa wee AC. Na-erire onwe ego weta asịa. Ị na-agwa ya nọ ni na-abụ ya ọnụ. Ichinicha akwa chuzi na-ene ma nọ na China ga-eprendiri chituo. You know? So nwaanyị aje were ego apụọ na akwa choosing for protection without itinye mmadụ to protect that house. Ofi ya ka ọ bụ na gị nwa kpuchiri okporo ụzọ na-agba n'ọbara Jizọs without ịgba mbọ ka mmadụ na-eme ka ụzọ ahụ dị motorable, nwee speed monitoring camera limit, mee ka ị nwee standard car ka moto gị na-eje lab every 3 months or 6 months. Ofi ya ka gị na nwaanyị a bụ nwere dị iche. Ofi ya mere nwaanyị a kịta ozu tekwego mee gị ịgbagide n'okporo ụzọ ekwute pọtụlụ nwụọ. Mgbe anyị na-abata from Enugu yesterday, just Iso Road na-abata from Enugu, obere ihe bifo iru ebe ya akọ na-azị batazi Ọka. Obere ihe bifo iru ebe ya batazi wee jewe Ọka. Trailer bu aja adalụ. Tido full bus with aja covers the bus. No, onwere ma ndị road safety bịa na-enekete eme n'ikawu. Nobody. Trailer ọ bụ na ọnọma tipu amara ebe na-ebi. Trailer ogologo a na-ebu aja. Daa. Tido the bus, the ajazi, which is the whole bus and the passenger. Yesterday, mgbe anyị na-abata yes, ọ dịbụrụ nwanne enyi anyị na ọ ka mere eme mgbe ha isi Enugu abata. Nwamkpu nneti. Ọgwa mkpu nneti. Mmadụ na-enye gị mmiri, na-enye gị oyiri. Oh, wickedness ka Jizọs mere gị ka ị dị that ị na-eme protection ka so family gị dị. Ka family ndị ọzọ nwụsịsa. Ibe wicked animal. Ibu nkịta ọhịa nwere ajọ obi. Na ụmụnne anyị na medical doctor na Canada na America. Iruru na America today. America government ewere ego melu oge alụ. Ịma chetezebe nna gị. Ọgwa eziokwu. Mana ị na ebe a na-ekpe ka so family gị dị. Mana ị nwere doctor ga-echekwa gị na village gị. Ọ bụ ihere na obodo nna gị enwere doctor, mana doctor nke unu zọpụta na bụ na Canada ka ọ na-arụ ọrụ. Ntọ. Na ndị film na-eje eme crusade. Ọ bụrụ ka akpọkọ ndị film kụziere ya safety, kụziere ka ha unite build a standard health sector. You know, ihe a chọrọ ime na 4 days fast nazi. Ka onye film ya ha ekpu isi. Ebe ekpo ma nwanne ha ebu. Mampafa for security reason. One of them je meet na Asaba. O ya ekpu isi very soon. O nwe glaucoma. Nke anaghị agwọta. O mgbe ntị cheziri mkpu nwa baby virgin je duru ya mee first surgery. Obere surgery akọ ya emegide ti okpo isi. Is incurable. I got 3 stages of surgery ka ha na-eme ya onye ahụ ekpuzi isi. Obere ga na o ya ekpu isi. So first thing unu chọrọ ime na unu meche very soon one of na member mama ga-ekpu isi. Ịghọtago? So ndị ojii alụ mere ndị ojii. Alụ mere ndị ojii. Christianity, fraud. Reverend Father m na ya na-ekwu okwu mbọsị ọsị meze akụ. Okay, biko na ya nwere ọlụ ka ya jewezi ọlụ. Na ya bata ọlụ ka ya kpọọ m. Nsị aka ụdọ ọlụ ọsị na ya nwere ọlụ ka maasị mgbede n'abalị. Ife na ọlụ ka fa na-arụ na-akwụ ụgwọ. Ọgwụ ya as a friend m na ya na-akpa nkata ọsị meze akụ na time ọrụ ya elugo. Na ya nwere ọlụ ka ya jee ọlụ. Na ya bata ọlụ ka mụ na ya kwuo. Nsị aka ọlụ bụ ya ọsị m na ya nwere ọlụ ka maasị mgbede taa. Business a na-akwụ ya ụgwọ. Onye agwara gị na akụ nke ụwa bụ ihe efu mere Reverend Father employee na-akwụ ya ụgwọ. Na-enye fada ego. Ekwesịrị na-akwụ ndị fada ụgwọ. Ebe akụ nke ụwa bụ ihe efu. Ewe jide ụmụ Igbo na ụmụ Igbo n'iyi. Jide anyị na anyị n'iyi. Ịghọtago? Nwafọ Igbo na-eti Holy Ghost fire ka ọ rụọ ọrụ AK-47 na-arụ na America. So many villages today nwere doctor. So ihe la dey eme gị doctor gụrụ onye village gị gụrụ medical doctor no Canada today na-agwọ ndị mmadụ ọya abịazie na village gị ama nwe single doctor. Doctor onye nọ na Canada na America taa nwere doctor na village ya. Aya salon complete. Doctor onye no America. Doctor onye no America today. Mmadụ onye doctor ka enwe na village gị no village gị alụ ọrụ. No. A medical doctor or a nurse
siri in Africa pụọ America ma UK ewere ego meluo corrupt ọma India ọma mbatazi Africa ebe agwọ ndị okpo osoro ndị ame 100 days fasting ka Jesus gwawaze ndị nke mana Canada esize enege. How many doctors rụkatara ọrụ na Canada rụọ ọrụ 2 years mba ka ya nawa Nigeria? How many of you? When you can if you are amazing about all this strong surgery, say they can get Dr. Joe hospital in a heart surgery. You na eme na abu abia park one dem mother na abia a park then dey eme surgery obagote osi America ba flight me gini nata oda abata gwa enye ihe dị ka leave you ten na ekwo we go bere were enye ihe dị ka leave you ta go were leave ahụ ba flight nata na eme surgery ka na eme ihe da more than 30 surgeries. The man a Reverend Father bụ onye ori azụrụ bandit Britain ezuleba na weriki somebody gwa gị n'ụwa na-emebi mana onye a chọọchị agwa gị n'ụwa na-emebi ka gị nwee compound mmadụ niile na watch m nkịta Catholic Church dị na village gị ka compound nna gị bụ ibu erere anyị erenu recha anyị n'oru werezie Bible retopa anyị nụ anya na-akpọkwa akpọkpụ onye nyere gị Bible gwa gị na ụwa abụrụ be gị mana Catholic Church dị be nna gị compound Catholic Church aka nke be nna gị na onye ka gị wee nwee compound na-agwa gị na ụwa abụrụ ebe obibi ibu m ifunu gị ebe Catholic Church na one plot of land ifunu gị anya ọ dịwa possible ifunu gị ebe Catholic Church na one plot of land na Nigeria na Igbo mana jisi ike ka compound some of me and you na village ji were one plot orugwo one plot nwa ụmụnna dị ka adịzo mmadụ 4 rụọ na ebe ahụ onye arụ ebe onye arụ ebe onye arụ ebe so Catholic Church ka gị nwee compound na your father's land na n'ime na-agwa gị n'ụwa abụrụ ebe obibi nnukwu compound ha na-enwe ha amaligo na in million years to come. Do you get me? 1,000 years to come. Now, I get more increment of getting church houses in that compound. Now, I have more bigger church. That is why they occupy bigger land. And check it here now. They started small. Very soon they will build a big parish. From building a big parish, they build a whole hospital project. The same poor people will not come to. Before you know it, a school project. Before you know it, the same people to go school among. Father now we gonna roll and no why the other one US. So father did 20 something years, father man using wine. Father a man using wine. Think about 24 years actually, father. A man using wine 25 years, yeah. 26, 27, 28, 29, 30, 32 years. Mani na apia okoke apia bo gen wana anu get da man woke man wan ihe na apia bo mpia toriko no 1 week apia loku alo ga de gi lose something mani nwe go onye chiri father ga no say 7 years o man pia oku kesi rie onu gen wana anu get no 1 week apia loku alo na amagi jiji mani be we go religion brain wo sha na father man pia oku 7 years 10 years a man pia references that man pia oku 7 years, man, I give one wine and no Mika no go fame. In not 2 weeks, if you look to you don't need to lose something. Money believe go through religion now. Sister, you white. Now work a man basi younger. Only the harm. Only the open door. What I agree, I go. Oh, gonna heart, yeah. Man, I go get one. I wanna go get. What I agree. Or okay, I loga. All. A major on the cutting down with Reverend Sister. Get the work of Reverend Sister in a church. Oh, can I service in the cause? Can I service in the working in a low key? Which is sister Polum from over and came with fibroid. We am not there for that choli, I can afford him actually didn't ya. A Reverend Sister Polum from over. The last thing maybe it was. Where we are web on Facebook or our laws, actually on Facebook.
the other reverend sister nke Iselu Ukwu ọkwa maka na anyị wepụtara ya na Facebook eji wee mee operation fibroid egbuche gị kpọrọkwa ụmụ gị jee medical check-up ị na-ejikwe ka m na-ekiri m na nwere edịghị na brain onye ojii ụwa gbara yarị onye ojii na-aba ụgbọ mmiri chefu na ndị nna gị alụgo ụgbọ amala mana ịrụta nwere ozi nke na-eyi ozi injin onye ojii ka na-eri nri ndị papi ya siri ifele anaghị eme na-eproduce nwere nri ọfụrụ kpọrọkwa ụmụaka aja na Igbo nyere gị jee medical check-up na kidney fa liver heart ya ka o si alụ ọrụ before the late kpọrọkwa nwunye gị jee n'ọgwụ nene ma o nwere ihe ọ na-edemo ndị dọkịta pịa ya aka n'ala ma ma nwere akpụ dị ya n'ala from akpụ a nkịta otuo gbapụọ ụlọ kansa jekwe n'ụlọ ọgwụ na ịkalụkwa ndị a 32-38 years afọ ịkalụkwa fa ọkwa stup na brain wash gị na-enwere ike ka ike nwekwa ike ka ike n'iwe akarị ike mụ na gị na-akpụ na-enwe ekwu a apịagwagwa m ndị ụka otu anyụ pịa afa jaja polisi ka ha ncha na-akpọ enwe ekwe nke ji ike gị ike mee ka m daa ngwụrọ ma ọ ka m kpoo isi ma ọ ka biznes m na-azụ eme kwụsị ịga aga jekwuo n'ọgwụ ha ga-egbukwa gị o n'ihi na ọkịta nwere mmiri akụ Jizọs na nwere ihe ị nwere onye Hausa enwelo o nwere ihe ị nwere to onye Dubai enwere times 2 apịara m nke na ọwọrị azụ ọkpọwa polisi everywhere pịawa nwa baby virgin azụ je kpọrọ m polisi ọrịa kpọrọ m polisi adịghị agwa agwụ na ana m ede obere oge na a ga-ebido kpọrịtawa polisi agwa ofu onye n'ime ha mara ya na trap anyị gata akpọkwala ha polisi na ife anyị na-ede ana ife ga-ama na dị trap ha ya ama ụnụ ga-ama na were chọọchị na-edesive m nwee nnukwute kọmpaụnd esi m n'ebe Katọlik chọọchị dị bịara ịgwa m n'ụwa na-emebi mana ibidogo from obere parish unu nwere mgbe bịara nwee nnukwu parish from nnukwu parish na-alụọ katidral from katidral rụọ university rụọ secondary school aka na-ekwu alụọ hospital aka na-ekwu alụọ bank ụmụ Igbo gịnị na-eme unu ihe onye ojii ji bụ n'ụmụ ọ bụghị n'isi m ọ bụghị n'isi dị m nkata niile egweso kpara back to sender ọ bụghị n'akara aka m ọ bụghị n'isi ụmụaka m nkata niile egweso kpara back to sender I say back to sender back to sender ụmụaka esori ya na-agụ back to sender echi na malaria emebe ofu ọkpọrọkwa ya jebe dewo nọ ndị ahụ n'Afrịka na-eselebreti ya n'ọchukwu na-eme eze ọ ya na-agwa ha ma ha bịa n'ụlọ ụka n'ọchukwu na-eme eze ịrapa were ego na-eri jeze ejide agadi nwaanyị nọ na village mma Chioma nwaanyị mmadụ mechie ya na ụmụ ya eri ka iji ejide mma Chioma ị makwa na Chineke na-achọ kịta n'ime Baịbụl na onye nsọ ọtụtụ ya azụ onye Igbo because we inherited Chineke from the tongue of your ancestors. Onye Igbo na-eso onye ọcha ka ọ bụrụ jee n'igwe timpataka onye isi ojii onye isi ojii Nnamdi Kanu si na onye isi ojii ndị isi ojii metụ aka n'isi gị onye isi ojii na-emetụ aka onye isi ojii I will follow Jesus. I will follow thee, my. Ọ nọ na mmụọ o mechie anya follow onye ọcha follow wee afọ onye ọcha ije ọha si ga-eze akụ anyị condemn Christianity mana ị na-eyuzi phone ị na-eyuzi ihe a ọga gị nwa condemn omenala na ị na-eri ofe onugbu nwaanyị na gị onwe gị ọkwa ndị ọcha si nwoke pịawa nwoke ọkụ nwaanyị pịawa nwaanyị ọkụ nwaanyị na ikweta na nke anyị kwetara na Jizọs mana ikweta ezi nwoke ịnụ nwoke nwoke na nwoke ikweta ihe mana ikweta na John the Baptist na-ebere isi ọkpa gị bere isi ịnụ na onye mịata na mbere John the Baptist n'isi ka onye Imo steeti na ndị nne na nna aka ha dị ọcha n'ụlọ ọgụ ka ịdị ndụ ka ichetaziri taa ga-evu na-akpọ Peter Osent yutu mma Igbo rụchaa ụlọ na vileji unu rụchaa ụlọ na
village na ede ya St. Peter na St. Paul ifela na-eme ụzọ anyị ga na-ekwu eziokwu Chineke ihe na-agwa gị onye tiri okwu ka nkịta na ama ị na-ekwu ihe niile a bụ spirit so religion gaji ndị ebe dibịa na ọkụ ogene kpokpokpokpo ihe niile a ụjọ ka ọ kpọnite mmụọ gị all this scam dibịa bọkwa normal ndị mgbọrọgwụ na akpa akwụkwọ ọ ndị ka anyị kpọrọ dibịa all this ones na ha na-agwọ ọgwụ ego eme enyi mgbe nke m jere mgbe moto m furu na Kogi the man nwere nwa bebi ọ tinye na ihe ebe o ji akpa white gold tinye na-eme pie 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 ọ sị m na ọgwụ na-ekene m nsị ọgwụ nnọọ sị m na-agbara aka ekene ọgwụ wee tinye aka wee wepụta 2000 mgbe ego bụ ego mgbe a tipa mgbe anụcha nwunye m ofu tipa m furu tinye 2000 na ofe efere deti mpịkwa pie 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 bịa mmadụ na ebe a na-apị deti pie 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 ọ sị m na ọgwụ siri na ihe niile m ji bịa ebe ata na ga-emere m ya nweta nke nwa nwakpụda gba ọmụ bata ebe a bịa mepee akpati nọ m n'akụkụ ọ bụrụ eke nwanne m mmelo ogodo kebulite mmụọ adị ka ịma anyị nọzọ ebe a ndị agwọ nwere ezi ike ịta gị mana ịka na ha petren gị natural ọdata mepee dị akpati ọ bụrụ eke a bụ ka ndị loya azụ onye riri eri na-amarụ na eke dị ata mmadụ nwa ya efirizi na ọgwụ emega eke ewee mechi ihe na ọsị m na ọ bụ na mfụ onye bụ moto ma na miro na ihe mma nọ n'ụwa bụ 70 years mana mma nọzi 40 na 30 ga-apụ mana ọ bụ na ọ ka arụ ọrụ ka mfụ dị moto mụ na-ekwe ego na mma ọsị m chụzọ ma anyị alụrụ m ọrụ ka ọ mụ nwee mfe ya na miro mana ọ bụrụ gị nwa nke ya echuz ya rụọ below 160,000 2015 moto apụ na November na December 2014 fuo na February 2015 driver kwụsị ipik si kọlụ m wee napụ 160 mgbe a 160 dive gotere njin kolokolo njin tipa napụ 160,000 then ọ bụ na m fụrụ moto within that week fụ na ọrụ ahụ ọ lụrụ